Chai. How do you go call garden now? Muyo. Good afternoon. Yes. I'll call you and where you. What a good. Okay, now I know what to do. Okay. Maybe cast it. Lucio Biadu. IGBO, Bele, do IGBO, Bele, do IGBO, Bele, do. I'm pitching if I'm not. If I'm not, I think I pitch if just calm all down. I'm going to just recharge now. I'm not one. Now you tell me who won. I see them. They don't want to see us. I'm gonna fuck up. Can you use the one car? Anyway, I watch videos. Moyo Chris, Chukwuemeka Ikenna all the way from Accra, Ghana. Angel Commodore, Chukwuemeka for me. Desmond Davy, Martins Madoka, all the way from Alberta, Canada. Moyo Chris. Moyo Chris, one day give them Christian. I see you. Oh, good young man. Oh, good young man. But I'm on a world. Olisa Edmond. Where are they? Where you go? Stan you, Junior. Venture Momo. Hey. Aka ji ọfọ aka n'iji ọfọ democracy nwa Ogbukara Chibeze Stan U Junior Anomia Jack Obi. Good afternoon onye ọbụla. Anyị need ka anyị gbapịa ọsọ ozugbo. Anyị si na Onowu Igbo Fashion World wee na-ewetala ụlọ ozi a. Ndị ozi a na-agala obo ụmụnne anyị niile ndị melụ travel ịda n'isi n'ala Igbo jebe Bayelsa, ụfọdụ bi na port, ụfọdụ bi na different states dị na Nigeria ma ugwu Hausa ma Lagos and then the environment even nke ebe akpọrọ ya outside Nigeria abroad. Travel is travel. In as much as na anyị maalụ na asị na travel bụ part of education. Ndị mechigoro glass ya je gbanyelu besi ya n'ụlọ. Switch AC again. Onye the wiser again. Nyaki na after red ya. Dozie na red when you have bottom color when you yeah. In between those two flowers.
in between as long now. If you button no lower, but button pull over separate. Where any button near to. She got that flower cave here. If you get, don't worry. Pull her back. I'll go see you. Wait. Okay. All right. Sorry about that. Let's go. A1. Ndubako. Biko. O nwere onye be anyị na-akpọ Obi Adada nwụrụ na China. Onye ọbụla, many people anụgo about him. Onye ihe ala ka ọ bụ. He's also my brother. Abụ m onye Ọkịja, ya nwa bụ onye ihe ala. So we are like brothers. Ọkịja na ihe ala bụ nwanne. Ị pụọ abroad. Anyị lụọ ebe ahụ, anyị bụ ndị si n'ihe ala local government. Ma Amaọka, Uli, Iseke, Azia, Lidu, Mbọs, Ọkịja, Ebonesi. So ndị a niile anyị kpọrọ onwe anyị nwanne because na isi one local government. So elu ebe dị iche iche anyị bi, anyị na fọm meeting. Yotago, anyị na-enwe meeting ihe a local government. Anyị so na amatasi onwe anyị. Abịa na-atụnye ife a na-atụnyere ife a bụ ụdị ife a melụ na saịdị Obi Adada kịta. Obi Adada bụ ego anyị na-eme biznes n'ọfụma na China. O ji ego. Yotago onye ọbụla fụ na o ji ego na-emebe. Ọ lụsigo ụnụ ya. Ọnụgo nwaanyị dị a onye China ka ọnụ. Mụtakwa n'ụnwa. Maama ụmụ na ojicha. Yotago. And mbọsị ọnwụ na nwoke ji many plans n'aka. O jechaa n'ihe niile ọ ga-eje bunata ụmụazị mee ihe niile egwuchie egwu mee ya eme. N'ọka ọ pụtazi abụzie power bike move ka efe ụbọchị ihe dị aṅaa na-eme okpuzi helmet wee pụta wee daa ahụ ọ dara nwa accident ebe ahụ ka ọ nọ wee meetie his final day. Otu a ka nwoke na-eme emesu wee nwụọ n'obodo oyibo. Ọnwụ ya anụnwa ọnwụ ọ bụrụ the first time anyị na-afụ ụdị ọnwụ a. Ọ bụrụ the first time a na-anwụrụ ebe ụdị ọnwụ a steady ma ndị bụ moto fa pụọ nwa accident nwụọ and so many other deaths apart from agbakwa egbe na agba egbe. There are so many ways mmadụ ji anwụ. O nwere onye nni febara n'isi aka ọ dị akụkọ just like that. Mmadụ ebe ọ nụbụrụ gị onye agba onye ụkwụ n'ama ọ dị na-etu a na onye akụrụ onye okwute onye ada nwụọ. Many ways. Obi Adada wee nwụọ. Ihe matalụ bụ na Obi Adada anwụgo. Na ihe wetalụ nji wee chọọ ka m were Obi Adada wee pass ya my message this morning. Enwere a lot of guys in abroad. Ha da emebe ọfụma. One, knowing fully well na obodo ahụ obi dị very far from home. Onye ahụ adịghị echeta n'etiti ndụ na anyị nọ n'ọnwụ. Unu ga-echeta abalị nna agwa unu nna akọwala unu the other day here oge mụnwa bido contemplate be na Nigeria. Na-asị etu esi eme anyị attack. Ọnwa ọ bụ na nwa n'obodo a. Kedu ka arụ m ga-esi wee nata? Ọ depend na family m bịa mebe ihe dị na m. Ka ọ bụ friends m bịa mebe ihe dị na m. Ka ndị obodo anyị na-atụnyelụ ndị meeting ka ọ gịnị. Enwelu 100% chance na arụghị ga-anatanwu Nigeria ma ọ bụ na iwere ego ma ọ na iwere friends gị na va dị na mma na-emebe.
ma ọkwanụ n'inwelu mitin ị na-atụnye ego ife a na-atụnyelu ego na ụmụnna ihe a na-atụnyelu ego na ụmụnna bụ ụbọchị ụdị ihe a mere obi Adada mee gị asị na ịnwụọna ka arapụ ịbịa taksị bụ ụmụnna gị taksị by your family etu esi ebunata gị ọ bụrụ na normal flight ịbalụ nata obodo a bụ 1 million naira onye anwụọ ife a ga-eji wee bunata onye ahụ bụ almost 3 million naira ihe a bụ example ka m nyere ọ bụghị ma ibunata ozu mmadụ from abroad nata ebe a ọ bụghị chichi ọ batalụ na ọ na-abụ onye nwa saịdị anyị bi na South asị ka a nakọrọ ya ego ewere efere na-aga from ebe ndị be anyị bisi ebe ndị be anyị na-anọsi na-akọwalụ ha na ede ihe mere na-egosi pikcha onye ahụ biko na a na-achọ ya eme ka e wee bu n'onye a na-atụnye ego atụ ego eweta n'afa gị na ego a na-eweta emesịkwa ya ndị anakọrọ ego a na-esikwe n'azụ walụkwa sọm gwadị ndị Igbo be anyị ka anyị na-ekwu maka ya some people nwe ụdị a ozufe a natara be anyị a na-eche mfotin ka ọ bụ na onye Igbo nwee nie ya na mba ife eji wee nie onye Igbo be anyị na mba bụ na onweghị onye ahụ pasta onweghị ego ọ debere ana ọ nọghọ na mitin ụmụnna ya wee na-ajụ ngị nwa na-ekwere aba mitin ụmụnna ọ bụ ezo na ụmụnna gị na-ezuzu ezuzu o nwere onye fụ na ụmụnna gị a ndị a niile na-eje mitin a bụ ndị nzuzu so gị nwa bụ ezigbo mmadụ ndị kọmuniti gị dị senseless so gị nwa bụ onye dị sensible why not ịbịa ebe ahụ ka iche nje dị narrative kedu ihe mere na ịma abịa ka ndị ọzọ n'elu gị anya wee baa uru oge nwa be m nwụ bifo hapụ South agbagide nwa be m okwu kpụgide ya ka ejederi afa na ya na mitin ndị be anyị megide ya ọ dị lọki na ndị mmadụ jisi ike tụta ego wee chọọ ka esi bunata ya na Naịjirịa if not ebe a ka a kara ini ya so many guys anyị nwụrụ ebe ahụ enisiri ebe ahụ so many guys eniri na South Africa family ha nọkwa ebe a ka na-eche na ha ya anata maka onwe onye ga-anwụ onwe onye ma onye ọ bụ achọ wee jos nye ya ebe ahụ ọ dị mkpa sorry just a moment ma a na-agwa ebe ahụ onye ebe ahụ ntị ya dị elute ọ da-anụ ihe o merubeghị ahụ abụ onye ya si anwụ ọnwụọ mana ya na-eti ya na bọjetị nke esi ihe mee ego n'obodo a ọzọ dị ka ibie bụ na Obi Adada anụọ na nwaanyị mụta ụmụ na-abụ so many people mụrụ ụmụ anaba aghara ka a na-akpụ ya anaba aghalụ afịa yanwa mụtara ụmụ ịbụa ofu nwoke ofu nwaanyị ka ọ mụtara o rijugodoro afọ society nke ya abụghị problem ada chetara ya echiche ha abatụ ndị ene ma mụchisie enu na ana na abroad ebe a na-afụ ụfọdụ ndị be anyị ịmụ nwa a na-amụ amụ ebe a amụ ebe a amụ ebe a amụ ebe a ihe onye be anyị pas abụ si mụba nwa ọ na-amụ sọ nwa ndị be anyị dị imere ebere asue onye be anyị dị afta ya bụ ịda amụ sọ nwa oke gaa like ka enye gị na Naịjirịa
When one night is Edmond, also I have a personal house in Asaba and on nature. But I wouldn't like to be buried in Nigeria. If I have a choice. Sorry. Hello now. Huh? Huh? And I'm not sure. Okay, I'm life, man. I'm gonna shut it down. Okay. Sure, I'm gonna go back. Oh, shit. Nandi ba yan wala emergency now. Yan wala emergency. So sorry. I got my shut down, then I will come back. Beacon. Yan wala emergency. Something is wrong going on somewhere. We need my urgent attention now. So I must rush, and once I'm back, I will come back online. One day I woke up, Lisa Edmond Melody last comment just near my personal house in Onitsha Sabbath. And Yaga like in here outside here. I get what you get, I got not you get a Kaiman why? Which natural in here and Avenia. Also, do mind a Bible. Now, somebody like Israel, Jacob, number one, in Italy and Egypt, number one, and an apple, those years. Can't see where no idea. Oh, yeah, we tell that non dignities. I got for thank you very much. I'll be back soon. Soonest. Attend there to if I am nature at us. Kita. I'm very sorry. I'm coming back now. Speak on the Sorry.